Abụ m nwaanyị mara ezigbo mma mana like kwulu m ife dị mma. Mgbe efu this guy ọma nnọọ mma zuo oke n'ife nchọrọ. Eyara na mana ma mụrụ that na ihe dị na marriage dị very different from ihe dị na friendship. Nya wee kwalụ wee nụbịa ọsị bụ nne na since ụwa na-ebelivụrụ na ya ga-ata afụfụ. Na ya chọrọ ịta afụfụ at all. Na ya na-ene anya ụdịdị ya ga-anụta wee bụrụ na this man bụ nnọọ ịgbagolu ndị agha abụ ha ga-apụta they dress well. Ị na-elefe anya ọ bụrụ ka arụfadụ ka akpafara. Ịghọtara na so nya wee nụbịa ya bata mmụọ ofu nwa ha wee bido struggle. Ego na-afịa ha arụ ọ dị ezulu ha ya dị ele ife nya chọ ya dị ebi ụdị ndụ nya chọrọ ibi. Ya sị mba na ihe a bụrụ ife a ga-eme o mba o. Ọ sị na ihe a na-eme ya wee na-agwa ya sị ya chọrọ ibi this type of life ya chọrọ ịhapụ ya o ya ga-ahapụ ya ma ya fụ onye ọzọ ya si tie ọp na ọ bụrụ ụdị ndụ ya chọrọ ibi. O wee sị anya nwa ya nyebe n'aka ọ sị m nne ya chọtara ọlụ mana still ọ bụrụ ụdị ndụ ya chọrọ ibi. Ya wee sị dị man na ya chọrọzi ya chọrọ nwoke zuru ezu nwere ego get take care of her and her beauty because na mmụ ya nọzi na-agana. So nya wee na-elibe anya wee fụ this guy ya mara ezigbote mma nwaanyị and ya mụsala nwa sef mama na ya mụrụ nwa. The guy wee like anya fa akwụba kwụọ anya sị na ya ga-ahapụ marriage enya hapụ marriage the guy bịa mee gie n'ụbịa. Ọ sị m na ya na this guy ebisiro 3-4 years the guy bidokwe struggle. Chai ọ sị m nne ihe a wutebi nya sị kedu ife a mere kedu ife a mere n'ife a bụrụ ụdị life nya chọrọ atọ all mana ife dozie surprise bụ na this guy nya hapụrụ na ya mara nnọọ what happened. Na ya mụrụ this guy wee bido wee biwe ego aka wee metụbe ego aka wee nwebe ego do clean na-agba moto ifia afia bido debe this guy adọkwa popular ụdị ego nwere. Na child support ọ na-akwụ ya na ọ na-akwụ ya double every month tinyekweli ego n'enu ya. Hey! Ọ sị m nne ya lụọ obe this guy bọsọ ọ ga-afụ nwa anya na-ekirie na ya mara ife a ga-eme na ya mee mistake ịhapụ this guy. Kịta even na struggle nya na struggle this is too much. Na ya na-echetezi the struggle nya struggle n'aka this guy because na o sigolu na child support kwụsị anya ụgwọ fancha. Ife ọbụla dụ mma ogolie. Ọ sị m nne ya made the greatest mistake of her life na ya mara ka a ga-esi wee amend this mistake. Na this guy ya ka anụrụ nwaanyị ọzọ na-apagharị moto. Na ya na-eche ma ọnya jee ya ọnya biko ndị be ha na-asị ya jee ya ọnya mana ọdụnụ ka ọ ga-ekwe na ọ bụrụ na o nwere ife self ọ dị iche na ọ na ya si ya na ọma nteki nwoke arọf ha na ọ bụrụ ọma na enough wee hapụ ya wee jawelụ. Kịta this guy so na one of the richest man enwe. Ọ na-ebugheli ụmụ nwaanyị ifukodo ụdị ụmụ nwaanyị ọ na-ebuzi kịta na fa kachazịa mma sef. Ịmara ndị a na-ewepụta time for their skin care. Na amara ka ya si eme na amara ka ya si eme ọnya kpọrọ ndị be ha wee jee ya ọnya o ka ọnya jee ya ọnya o na ọtọ na ọnya da ahụ na ya ga na ama mbụ nwukwe. Nne ihe nji wee kọba akụkọ in the first place bụ na mgbe ụfọdụ ọ da-adịgide ọ da-adịgide ọ na-adụ mma inweta obele ndidi. Ihe m na-eche n'isi m bụ ọ bụrụ kịta na this guy ekwuye kedu ife ọ ga-eme nwoke nke ya na ya na-abọ bina because he's living with a man currently which bụ nwoke nke ọ nọrọ kịta ọ mụtakwagolo ofu nwa ọ pịghọta na and nke afọ na all of us this guy maka struggle bago ebe anyị ya dozebo na this very one ọ hapụrụ which onwere onye ama look back onwere onye ama regret onwekwa onye achọ m igwu unu what life can offer. Ịghọta na onwere onye ama regret ife nya ji wee hapụ this man. Mana ife na-eche bụ ọ bụrụ na akpa ile ga-alụ how to go about this now. I break hwe heart nke gị na ya na-abọbi now. Nakwali ofu nwa o then move back to nke ịhapụrụ isi na onwere ego. Mana ajụjụ ọzọ nchọrọ ịjụ gị wee bụrụ ọ bụkwanụ kịta na igbu uvukwe on with this one nwegolo ego ego afụ wee vanish maybe something happen for us dị ego kedu ife ị ga-eme ị jump kwa from that one chọbakwa onye ọzọ nwere ego nne you don't know what you want
Imari feature. Sometimes when reality hits you, imagine a difference between movie and watching and ihe na-eme na real life. This guy was good to you. He was struggling with you. And ofu gị n'anya iwele maka na onwere ego nwere ife ọbụla o melu gị happy ajekwuwe onye nwere ego. Idesha na ihe esere gị n'aka ka isi bakwabe onye nke nwere ego kịta una struggle bagokwa again. Kedu ife bụ ha nwa? Ihe nchọrọ ịgwadebe gị bụ ọ bụrụ etu friendship si atọ ka marriage si atọ. Marriage na-atọ ụtọ nke ya iche. Ọ na-enu inu na-atọ ụtọ. Ọnọgide onube ka onube, ọnọgide onube ka ncha nkọta, ọnọgide like onwe different type of taste. Marriage enwere ofu taste. No. But in a relationship, you can keep one taste. You move on without even minding. In fact, I need you therapy. I hear nwere ike ịgwa gị. Baka na ọ bụrụ na ị nọrọzi na di kịta wee na-akọ ihe a now, I will understand. Mana ị nọ na di. Ị na-achọ ka anyị sị gị hapụgodu di gị first. Ka ị wee je chọba nwoke ọzọ. I can't do that. Ike gwụkwalụ m ụmụnne m na-anụgonu ti na ọnụ n'okwu a. Ti na ọnụ n'okwu a, ọ bụrụ na ga-asị ya hapụ di nke ọ nọrọ ya ka o wee chọba onye nke a kịta. Nne, I'm sorry, but I have to be honest with you. Because if you put this guy around, if the same thing happen, you will run again. I will na mụ nwanye gị advice. I won't do that. Manu na-eji n'ife kwu wee judge. Ndị be anyị, daalụ nụ ka ọ dị n'ụbọchị ọzọ.